na di gị kpọtalụ gị obodo oyibo wee sị gị ndị a chọrọ ka ị nwee friend, ndị a chọrọ ka ị nwee enyi ọbụla na ife a n'ididebe bụ ije ọlụ ịnata, ndị a chọrọ mmadụ ịchọta gị, ndị a chọrọ gị nwee ịchọta mmadụ, ndị a chọrọ mmadụ ịkpọ gị na fon, ndị a chọrọ gị nwee ịkpọ mmadụ na fon, bikos ndị a chọrọ aka ya eme kịta ibido saba gị isi, asagide gị isi ibido tụgobie kpalibia gbogobe gbedebe, ndị a chọrọ ya ịkwelụ. Ọ gwakwa gị na Naijiria sef bifo i wee bịaba ahụ ikwelụ, ilutekwa obodo oyibo ọ kontinukwa the same thing. I wee lutezie ndị ọlụ unu kpọọ gị nsogbu, fonu gị ring ya nsogbu because of ihe ikwelie na nkwa na ịma nwe friend atọ. Mana dịka ha na-ekwu maka ya nwekwelụ meeting ndị be anyị ọ banyere, ọ na-akpọ gị eje wee sịkwa gị ilu ebe ahụ still don't make friends because na ya chọrọ na ilu ebe ahụ onye ọbụla gị na ya karịrị ụka ụlọ kalịsị ụka wụsa na ebe ahụ. Don't give anybody your number, nobody should give you their own number. Ikwugide ọ sị gị oke gị na-anatafa nọmba, ịnata ịdọkasị anya tufuo, ị ga-ekwe? Ọ sị m nne ka lụrụ n'ụlọ ọlụ na-ezokwu na di esi anyị nwere friend, mana pụọ rises sọsị a ga-anọrọ, any rises sọsị a ga-anọrọ, na enwere ike ịgwa mmadụ okwu. Ịba n'ụlọ ọlụ ọ bụgodo na ị nara agwa mmadụ okwu, ịma njide mmadụ agwa na gị okwu. Gwagodo m onye ama nwee a friend just one n'ụlọ ọlụ, ọ bụkwanụ na ịbịa late, kedu ka isi ama ife mere? Etikwe n'iwu a ezikwe n'ozi si ziluo gị, kedu ka isi ama ife mere? How can you tell adult na enwere friend? Ọ kwere m nghọta, ahụrọ m ife unu na-emesi nọ in charge ka unu dị na unu bụ leaders. Ị bụrụ a leader isi nwunye gị enwere friend maka na o nwee friend na ọ ga-emebili gị ife na fa ga-akpabalị ya. The only thing bụ emene nwunye gị ajọ ife, nwunye gị ama mme gị ajọ ife. Oh yes, ịnọgide kịta etu nnọ kịta isi m enwere friend, o nwere ife na-eme gị n'isi? I don't understand. Enwere m friends before i wee bịa nụba m. Even mgbe m gụrụ school enwere m friends, nnụbazi anyị you ask me to drop all of them, nkwelụ all of them, ma ndị nyelụ m aka ma ndị mụ na afa gụkọrọ akwụkwọ ma ndị igwe one or two ọ bụrụ na isi m drop friend ndị nwoke is understandable, enwere m ike ịghọta, mana drop everybody gbaala, kwụsị ighezi ha ọnụ maka na nna anụ di. Kedu ife iche na ndị afọ ga na-eche? No, ọ bụrụ na ị nwere ego na ihe a na-ekwu na ị ga-abago gị isi, don't talk to them anymore maka na ị nọtara ezigbo di ka ha na-enene gị anya. Ofu mbọsị kịta ị gatọrọ ọnụ pụta achụkwanụ gị na marriage, ha wurio cope ịmagolo ha ga-eji gị na-akụ asịrị a. Ụfọdụ asị ochimo ọkadinwa si atọ na since ọ nụrụ di na ọ na-emezile fega, na since ọ nụrụ di na nna na since ọ nụrụ di na like how would you start self? Ke ka ị ga-esi bido drop your friends? Onye ịkpọrọ esi ya na di m use mụ na mmadụ akwụsị na for that akpọzina m na phone, nwere ife jikọzie mụ na achọrọzi m ka mụ na agụkwụ. Agbara m how to do this. How to do this, I don't know. I'm telling you, I don't know. Mana o nwere ka ọ dị na ị ga-anụta nwaanyị asị anyị nwere friend na friends a niile bụ ngịnwa, mana gịnwa na-ekpokosi friend niile dị n'ụwa. Every day gị na fa ga-anọ na fonu na-akpa, unu kpagide kpasịa, unu eje meeting, unu eje boys night, unu eme nna, unu eme ibie, isi nwunye gị nwere friend. Amara mma nwaanyị ka ị na-anụ ka oru ka ị gbatara ivi na oru na-enwe friend. Nwa bọyị bọyị bibe gị nwere friend. Oh yes, n'ọkọlọ gị wee malụ ike gwụkwala ma mụrụ m ife na afọ na this marriage anyway. Nna ọ bụrụ na ọ ga-ekwenụ gị enwenenu friend, ọ bụrụ na ọ ma nkwenụ gị inwenu friend, mana ọ bụkwa na ọmụ nwa anụnwa amara m ọdụrọ m oke adult isa adult ibi enye nwere friend na ọka o wee protect ya marriage why na gị nwa nwee friend. Ọ bụrụ na ị chọọ ka anyị ghara inwe friend, onye ọbụla drop ọ friend ya including you. Oh yes, ọkwa na ị chọọ ka anyị nwee friend, onye ọbụla enwebe friend, ọ bụgodo ụlọ ọtụtụ nwa ike gwụkwala na nke gbasasịrị m anya, mana onye ọ ga-ekweme fine. Nwere ife bụ na nwoke follow your friend or like their point anya out, say I don't like this person, achọghịzị m ka gị na ya na-agba ọgwụ. Stop seeing him or stop seeing her because na ọ bụrụ ezigbo mmadụ, inye m reason then. But no, everybody, no, nobody should come close to me. Abazere m alụ nsị, amakwa m ma ọ bụ ofe alụ nsị ka m bụ. Ike gwụkwala m na echiche ụfọdụ ụmụ nwoke a na-akọgheri ndị be anyị
daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.